Osote aka na-achị Anambra Steeti bụ Dr. Onyekachukwu Ibezim akpọkugo ndị Anambra ka akpara ya bụ ọjị nkụ bụ ohere dịgasị iche iche nke ọchịchị Soludo wetara na steeti a maka ịkwalite ezi ọnọdụ ahụike site n'ọrụ ọma ọ na-arụgasị n'ụlọ ahụike nta enwegasịrị na steeti a. Osote aka na-achị steeti a kpọrọ oku a n'oge a na-agbape izu ụka ụmụ nwaanyị dị ime nakwa ụmụntakịrị ekunaka nke afọ a na ụlọ ahụike nta dị n'Umeri okpuru ọchị ime obodo Anambra East, ebe Emmanuel Okonkwo ga-esikọtapụrụ gị akụkọ a. Dọkịta Ibezim onye kwupụtara na iweta ezi ahụike wee nye ndị Anambra bụ nnọọ onye na-echu ọchịchị ọkammụta Chukwuma Soludo ụra oge ọbụla rụtụrụ aka na ndị Anambra kwesịrị ị na-aga n'ogige ụlọ ahụike Primary Health Care Centers dị na Anambra steeti iji wee nata ọgwụgwọ ma nwee ahụike dịka gọvanọ Chukwuma Soludo si wee chọọ nye ha. Ya bụ osote aka na-achị steeti a chetara ndị Anambra na ụlọ ahụike niile dị na steeti a bụ ihe wubere wee nye mmadụ ọbụla, nke mere na onye ọbụla n'agbanyeghị ebe onye si nwere ike ịga ebe ahụ nata ọgwụgwọ n'agbanyeghị ebe o si wee bịa. N'okwu ya na mbụ, onye ji ọkwa kọmishọna na-ahụ maka ahụike na steeti a bụ dọkịta Afamobidike nọrọ oge ọ na-eto ndị UNICEF nakwazi ndị ọzọ na-enyere gọọmenti steeti a aka n'ihe gbasara iwulite alaka ahụike nke gọọmenti a. Kpọkwuru ndị dị ime na steeti a ka abụ nnọọ ndị ga na-aga n'ụlọ ahụike ịgana n'ahụ oge ọbụla maka ọdịmma nke ha ya nakwazi ụmụntakịrị ha bụ n'afọ. N'okwu ha dị iche iche, onye oji Transition Committee Chairman nke Anambra East Council Area bụ dọkịta Anselm Ọnụọra nakwazi eze ọdịnala nke Umueri bụ Igwe Ben Emeka kenere nnọọ gọvanọ Chukwuma Soludo maka mbọ dị iche iche ọ na-agba iji wee nyere ndị mpaghara ahụ aka, ọkachasị n'ihe gbasara iwulite ahụike mpaghara ahụ ma kwee nkwa na ndị mpaghara ahụ bụ nnọọ ndị kwụ gọvanọ Soludo n'ukwu chimchim oge ọbụla. Site n'Umueri nke dị n'okpuru kansụl Anambra East, abụ m Emmanuel Okonkwo.